onye je kwụ nọ nchimọta nenchan ga-enye lo okpoko nọ na-elechi n'anyị gba megere nọ n'ala kpara anyị ụzọ nwanne ga nwa eze Nwa'Jugu nwanne kọyi n'oyibo onye ọzọ ọnya kọyi na-nje ide ma obute onye bụ nwanne ye njomukere kwa n'ukwu gbasiri akpụkpọ marụ n'oteru na nja ya ọhụ ọnya gaba ọnya ikuku ke anyị hụwanye otu n'ọkụkọ ejiri eke kpuchie ime ma ọkụkọ na-eje n'ite ofe marụ na ọbụ nkechi bụ akpara ya na ọ ga-akwụ na-eja no ndị be anyị ihe a na-awakwa n'ọjị bụ ma akwanye n'ugwu ọbọjị ga-akado okpokpo nri Nweze Nwa'Nsukka anaghị eri nri bọrụchi ivi ya echichogoro esonyụma mechicha na ọkụ mgbede ga-achụkọ nkwizu na amara evivu be na ebe oge nke be ekpo ebe oge nke karịrị gị na daghị mgbe ka okpo gbogbo nne na-ewu na-ata ịgbara na enwe ha na-ele anya n'ọnụ na-eme omume nna m lụgharị mgbo eshi m ofu oke akpụrụ okpueshi na-achị ịdịmachi ha adaeze Nwa'Nsukka Asadu ideke arumona ayarugbo bekiri oye ọchọkọ mgbalị sararị enya mokere mgbalị bi ni ụtara oshimi gbogbo okwu sikopụla akụdechigboku kpasike ekpere mọrọ na-ebogbu oye jegonọrọ enyasị gbara mmunyi ogere ya bụkwa n'ogborogbo mepụta asọgọ ogere ya bụ ka ọ tọ ị ga-arụkwụ onye na-asị na-eme asụrụ ọkụ bọ onu ile nwuje mbe ga-abụ okwu kago n'ukwu osisi nwere ha bụ ọnya na-eduru ụtọ ọnya ya adamu ma ọmadụ ma ọnụ ga-ashụeshọshụagidesho ndị be anyị na ọgụkọ ha bụ n'ọnụ ya dunu na yoho